feri on keba e tere me ngasi amikat. Ami kenga yu go firi ni o keba e tere me si amikat. Kai go je kemono ye. Ami kenga. Nyane no feri on. Keba itige. E tere. Ami wetro ke ni bi tere fia. Ha ko le kwaito. Oh, kwaito. Que je basais mon quête? Hein? Madame, ne connaît. Il y a bien connu. Akananam. Enang iba. Isi wang ukot. Kay ko fereket. Asingwa ni tibunye di. Kengaba. Ezeku, achom ka mgbuo ya. Mekan boka mesanga yani sang. Tongo kidong unege. Yedi kari bo bibo akwa ibom. Nko biyaba. Mesanga di sumatai titie. Ngan. Aro di kidi yokini. Bo yorok di. Amedi yong idenem. Asenjoy. Hey, nenu. Oko Adeze. Ogene nwanne m. Adeze. Hey, Gịnị kpata iji wee chọọ ime ofe ihe dị otu a? Uyom. Ngembe baba uyom numoke. Ado yine mama mana ku raibo ya ifa ukot. Ha? Ngembe baba uyom numoke. Idu yine mama mana ku ruwa. Abo ya ifa ukot. And say nam ke tiem. asingwa na ajo ka ajoba. Mana ogene. Kedu ihe kpatara iji chọọ igbu mpai? Ki we buru eze kwa? Ki we buru eze? Tapufie yon. Neno kanla. Roki zizi za Solomon. Kaden kanla wan. Da wa ana mede ye de mane malo. Ana mede mane malo. Se akam ne kudi. Kado makagwa na fibu enemma. Na gemme ya. Enemma bụ nwunye di ma bụrụ nna anyị. Ozugo. He. Ozugo. Baka bukwa ya maka nde. Ozugo. Maka ndoge. Nkịtị. Inu gị ife. Nkịtị. Oh. Hapụ ya. Adeze. Adeze.
ba wen no kian bo bon no kian ma te pe ku ta no wen te kian mi ken ka ga gbere me o ke ni dia ada na ta ma le ke kai ko ni mama ko ya mo bo go ke dia anu mi yikuru onwe ifi ga-eme karịa nkịta nwụrụ anwụ oke dibia igbe dia ku na fe Ngiri mezie. Igwe dị. Sara ngiri. Ba. We no so so ya. Ya ba be. Ihe na-eme o. Arụ na-eme. Ihe na-eme. Ihe na-eme n'obodo. Ihe na-eme o. Arụ na-eme. Wagwanti manahi baby sinti soro ya la. Wagwanti. Hey! Odike.
Odike alu eme Odike Ife me okoti fi ada. Igba kese kan kesi me. Se we la bari die. Ha! Hey! Oda fo ni ife. Ewo. Kai na me. Se we le ife jiru o. Igba kene kan na. Karobi. Hey! Oh! I'm gonna get this anchor. Hey! Hey! Hey, ogene denga. Hai no kweba. Kita fa kai no ba. Hey me. O kani be wor poro sorry ki be bor bo fe ba singa ta kri a tu be ka mari be me. Kai mari ba isi aba Johnson kai ka mari a me kura. Tu bo ma. Yem. Dai. Iye kwuru eziokwu. Manya abụrị. Bịa. Bulu ni ya. Echi eji ehi eji n'ahịa ni mo. Ọ gịnị ka mara akọrọ ndebe anyị? Ka ibe mara akọrọ ndebe. Afọ n'ihe nna anụ na-emebe igwe ya bụ ihe agba aka ofu ihe bụ ihe na-eme n'aka na-emebunu nsogbu dị nya bụ na ife ga-agbagwoju wee ya anya maka na ife na-emebe igwe tata karịrị ife nna afọ buru ya afọ ọ dị egwu ọ na ijiri malụ mgbe na-agwa gị bụ igwe na nwaanyị abatalụ mgbe a na mbata ọ batalụ onwere ka ọ batalụ onwere onye ọ tụpụrụ ọnụ onwere onye oyere ọnụ onwere onye kenere onye ndị kenekwuru ya onwere onye ọ tụpụrụ ọnụ o kwere ekwe adị m eche na echiche nke mmụọ n'ọkwanụ ọbara ọ dị ike ka igwe ji wee lekwa ọgwụ wee jekwanata nwunye ya furu efu eri ozi isaa
egwu ọ otu nwachi wee chi nwaanyị abụrụ ajọ mmadụ Kenny ilozozile ilozo? Biko m na-abịa ka m pee. Na-eme ọsụsọ.
Ogene kpatara ya ọkwa agwantị mmanụ ihe ebere ntị sọrọ ya na jinjejie ya kwa na-eme n'obodo ogene kpatara ya ọkwa agwantị mmanụ ihe ebere arụ na-eme Jamonu, become a sort of fair man. I don't know. Okadibia. If I ever put an kitty, you don't want to see more people. Kerebe unyi we arunano. Ano ba joso, abaya jebe. Kongi wana siasi ifroko ndede maputa ku ichira ka ife na puta na eku to mmanu
Mama na-eche na small gị na adịghị na-erikọ nri ka ezi pụtara gị na-erikọzi nke jere mafia nwoke lene ketara ebe a emerụ ihe aka m dị ọcha ọkwa ma ntalị m afụfụ dị n'obodo a na nwaanyị ọbụla gburu di ya na-aga enyi ya na ndụ ọkwa na-eji okwu iji nwanyị egwu aka m dị ọcha sekpụrụ ya ozugbo sekpụrụ ya gaba unu na-eche eche sipụrụ ya sipụrụ ya gaba uri abụte ngwa kpatara ya ọgba agwa ntị mmanụ ebere isi ntị soro ya laa ihe na-eme n'obodo ihe na-eme arụ na-eme ihe na-eme n'obodo ihe na-eme arụ na-eme ọkwa agwa ntị manụ ebe
ntị manụ ihe obere isi ntị esoro ya laa arụ na-eme mụ na nwa m nwa gị arụrụ arụ ọ pụta ọma nkarị gị njọ ọma nkarị gị nwa njọ nwanyị ọnwa ibu n'afọ karịrị igwe igburu o mere alụ i mere alụ ajọ nwanyị ajọ ka jụba ya mee na ọsịsọ ka isi ebe a pụọ biko onwe ịgbara imere igwe anyị ka isi ebe a pụọ arụ ọ pụta ọma nkarị gị njọ ọma nkarị gị nwa njọ nwanyị ọnwa ibu n'afọ karịrị igwe igburu o mere alụ i mere alụ ajọ nwanyị ajọ ka jụba ya mee na ọsịsọ ka isi ebe a pụọ biko onwe ịgbara imere igwe anyị ka isi ebe a pụọ
ọcha ndị nwunye dị m aka m dịkwa ọcha ọrụ obodo aka m dịkwa ọcha ndị nwunye dị m aka m dịkwa ọcha ụmụnne m aka m dịkwa ọcha ọrụ obodo aka m dịkwa ọcha aka m dịkwa ọcha aka ene m adị ọcha aka m dịkwa ọcha alili egbu ọmọ ewo ekekele ụwa ewo Oi family. Ifuri foji na-eme marunne. Hey, ekekele ụwa. Ifuri hoji mere mu. Ihe ọjọọ ga na-esogharị gị. Ọ ga na-esogharị ezinụlọ gị niile. Yesokwa gị. Nyala. Yesokwa gị. Ụmụ gị niile ka na-ebutere gị ihe ifere. Ndeke nwaanyị. Ụmụ gị niile ndị nwaanyị aga-alụ di. Ha agaghị alụ di Arụnne. Ha ga na-amụsị ụmụ n'ụlọ. Ma ndeke nwoke niile ha ga-abụ uru Arụnne ga-abụ uru. Ọ maka mba dị nwaanyị. Pụta. Awakọsịrị gị. Chineke kpọkwa gị ọkụ ebe a. Ụkwụ gbasịsịa ya gbasịsịa. Arụnne. Ọ pụtasị ọsịsọ. Aka m dịkwa n'ọcha. Ija aghọrị igwe. Arụnne aka m dị ọcha. Pụtasịa ya ọsịsọ. Onye arụrụ anya. Mmadụ bikwa gị ntị. Ntị gị ọfụma. Onye arụrụ anya. Arụnne. Onye ndị gaba n'ihu. Aghọrị igwe. What if I na-ahụ ọjọọ? Anyị dịka nkịta. Arụnne.
Siri buti ihe otiti, buti ihe mgbu, buti ọdachi, buti ihe ya mmiri akwa. Were nye ezinụlọ a bụ ezinụlọ gị. Mana ekele dịrị agbadamala. Alika. Mkpu ife mfu. Ekele dịrị agbadamala. Igwe. Onye mere ka afọ ụsa nyere ofu ezinụlọ a na-ata. Ezinụlọ afọ na ọ ga-adị mma. Ezinụlọ kwuo na ọ ga-adị mma. Ihe kwuru ọnụ ka a na-emeri ya. Isi ọ dịrị gị ma ọ dịrị gị, ma isi ọ dị njọ ọ dịrị gị njọ. Maka na agadi nwaanyị bụ ite echu mmiri ya na-amụ ya. Ọkwa mkpọtụ na asụsụ ndị o ji ebefa ka ọ na-anụ n'ụzọ. Alika. Ọ bụ Alika ka ọ dịrị ịgba gị igwe. Ife agbadamala chọrọ n'aka ezinụlọ a. Otu a ka ọ dị. Ekwusikwa m ife agba m kwue. Ife anyị na-achọta. Ife anyị mere achọta. Na-emetụ ofu nwa nwoke iwe. Ọ na-ata afụ. Na-adị kekereze. Nna anyị biko, nsogbu. Chịkọta ito onwe gị ọnụ n'ime ụmụazị. Ihe fọkwa n'otu ọgwụ ga-abụ. Ebe ka nwere ụsa ya, ọ ga-adị mma. Alika. Igwe. Ị na-agwa m na iwu bụ na mmadụ, isi mmadụ egiri chinyebe aja. Onye si ihe ụwa adịgoro ya na mma, ya gaa n'iyi were nkata kụrụ mmiri. Igwe, ọ dị ihe m kwuru. Kama na ihe m gwara gị bụ ozi eziri m zie. Agbara m ala ekwule ha na ya bụ ịkpụ arụ ga-eweriri isi mmadụ. Ihe agbadamala gwara Alika ka okwu nọ n'ike aka ya, okwuo n'ike aka ya, onwe ihe mgbu. Otu a ka ọ dị. Ebe dike. Igwe. Ọbantu, Keite, soro m ngwa ngwa. Asingidime. Asingidime. Kedu ife na-ajụrụ m? Abụ m onye ọbịa n'obodo a, di m nwụrụ anwụ. Aga kedu ife unu na-ajụrụ m?
Ọ dị mma fada. Mana ọ dịchara. Ọkwa nọọ ịmụ nwaanyị n'ebe a, Ada, ka m dute ka ọ bịa fụ gị maka nsogbu dị befa. Maka mpa ya chụpụ ya n'ụlọ ka na ọ tụgburu ime. Mana nsogbu a na-eme na befa obi adịrị ya mma mgbe ọ nọ na-ebesa akwa na-akwa na-arị arịrị. Enwe ifenye Chineke na omume ka ị sokwa n'anya ka ịma ma enwe ihe ị ga-emeli ya ka imeli ya aka fada. Adị m ime ịta na ụmụnne m niile nwaanyị tọ n'ime. Biko achọrọ m gị bịa nyere anyị aka. Chere, isi n'ịdị ime. Enugodi. Kashia barakaya. Ọ dị mma ebezinakwa. O nwere ihe mmụọ nsọ Chineke na-ekpupere m. Ị ga-abanye n'ekpere maka na ọnọdụ m na-ahụta n'ime mmụọ ihe na-eme n'ezinụlọ na-agbaghị aka. Ọ bụghị ihe a ga-eji akwa ma ọ bụ ike nke anụ arụ wee so. Ịdị ime, ụmụnne gị dị ime, ọtụtụ ihe dị ọjọọ na-eme n'ezinụlọ unu. Ị ga-abanye n'ekpere. Ọ bụrụ na ọ ga-ekwe me kpọọ ụmụnne gị ka ha soro gị banye n'ekpere ihe dị ka abalị 2 ma ọ bụ 3. Ọ bụrụ na unu mechaa ekpere a una lakashi abakaba. Amen. Ọ bụrụ na unu mechaa ekpere a unu abịa kpọọ m. Aga m achọ iso unu gaa n'ezinụlọ gị ka m kpee ekpere ka m tituo site n'ike nke Chineke nyere m wee mebisie ihe niile nke onye iro mere n'ezinụlọ ahụ. Dịka m si afịa n'ime mmụọ oke ọchịchịrị gbachiri mana onye nwaanyị na-ekwu na ngwa ngwa bịara kpechaa ekpere ihe onye nda nne ka nwa m nda nne nye gị nwa ji gị rubere gị nda onye kwe gị nwede gị rubere gị nda ka nwa m nda nne nye gị nwa ji gị rubere gị nda onye kwe gị nwede gị rubere gị nda onye kwe gị nwede gị rubere gị nda nne ga na-ebi n'ụgbọ zoro zepụrụ me nda uzeri ebi n'ụgbọ zoro ụzaghara onye nda uzeri ebi n'ụgbọ zoro ụzaghara onye nda isi werere nda ọji werere nda esu na awọ nda wụrụ ji kpa nkụ nda eso kpata nkụ nda ma awa kpata awarara esu jenge esuru ikpo nda ọkụgbu esu nda ma awa mazụga ndọchi ya gị garara osi ọgụ buru echi ma ya da na be ya ịda igwe ushikara aka na-esite na mgbọrọgwụ ihe a gwara m ka m na-agwa unu chiala anya abụ agbara maala ekwuola ha na ada gị nwaanyị bụ Nneka ka a ga-eji kpọnya bụ arụ onwe ihe ibe akwa dị na ya n'ihi na ihe kwesịrị ime ya mere na atụfughị mgbe unu ga-ebili ka anyị niile jebe n'uju arụ na-eme ihe na-eme n'obodo ihe na-eme arụ na-eme gwa ntị ma
soro ya laa arụ na-eme njinji na-ejie ogene kpatara ya anụghị ebere isi ntị soro ya laa kumbe mo ikuku nuru ya dere dajo mo nuru ya felela ike fade ebube mo nso ja kwụ na ọgbọ ọkwa gị ka ndị Holy Ghost adoration ja ike ụmụ adoration to elu oke ọgara gidigidi nwoke tegete okoko m iko nri ọbata obiye ude ya dere n'igwe dị na webere ihe wee shee ihe ya zụ egwu bụ aha ya ọkpọkọpi Jizọs onye ukwu oke nduru mo oke nduru na-akpa ike wagharịa n'isi ụmụ adoration bilie agụ nke obodo Juda bilie nsọ bilie oke nduru mmụọ nsọ Chukwu bilie bilie nsọ bilie Nwachukwu ka ị na-agba okwu a ka mmụọ nsọ bilie n'isi ezinụlọ gị ka mmụọ nsọ bilie n'isi biznes gị ka mmụọ nsọ bilie ebe ị na-agụ akwụkwọ ike nke mmụọ nsọ bịa n'isi ndị na-anụ egwu a maka nwere onwe maka mbunye elu oke nduru na baba bilie bilie chebube mmụọ nsọ bilie n'oge ruo oke ebube bịa rie nata n'ụmụ ọchụkwụ ọka ya bayarịa bụ ọrịa ọtụtụ ndị ịnyanya na-emere gị akwa oke nduru nke igwe dịrị ewere ndị nke gị anya 2 Corinthians chapter 3 verse 17 Adanwa m alikasi o na agbadamala na-ekwu na Nneka ka ga-eji chụọ aja ife na-eme na be anyị na ezinụlọ m ka ọ kwụsị onye aka anyị na-eji chụọ aja igwe mba o nweghị Chineke ma ọ bụrụ na Chineke nke eluigwe ekwughị igwe nwata nwoke mechie ọnụ asị m igwe onye ebe isi ebe igwe eziela ngozi agwadamala ziri ọsọ gị ọsọ gị azara ihe ọbụla ọ pụtara ọnyanụ n'isi Chineke zitere anyị ọkpara nwa Jesu Kristi n'elu ụwa o wee nwụọ n'elu obe nke Kalvarị n'ihi mụ na gị igwe o wee sị na ọgwụsigo nwata nwoke mechie ọnụ n'ụbọchị taa o nwekwaghị ihe dị ka iji mmadụ ma ọ bụ anụmanụ chụọ aja nwata nwoke asị gị mechie ọnụ o sịrị na ọ bụrụ na m eje ije na ndagwurugwu onyinye ọnwụ m gaghị atụ egwu ihe ọjọọ ọbụla egwu tụgbuo gị asị m egwu tụgbuo gị n'ụbọchị taa anyị ga-amụ ike ka ike anyị ga-amụ ike ka ike maka na n'ezie ọ bụrụ na ọ ike nke Chineke kwụsịrị nke ka m ji arụ ọrụ a n'ụbọchị taa ọ ga-egosi ịdị ike ya Chineke bịa gosi ịdị ike gị akwụkwọ Filipaị 2 verse 10 ọ sị na ọ bụ n'aha Jizọs ka ikpere niile ga-egbu nwata nwoke ịkpachaghị anya esi n'ezinụlọ a bụpụ gị mbịambịa ka ịwụ n'ala ana m ekwu ihe ọdịnala anyị kwuru ị na-agwa m ihe akwụkwọ nsọ gị kwuru ịchọ ka ebupụ gị n'ozu ebe a ọ bụrụ na Chineke kpọrọ m ọkpọ oku a ọ bụrụ na Chineke tere m mmanụ a ana m azụkwasị ụkwụ n'ikikere nke onye nwe Jizọs ya mere ana m agwa gị mpịampịa mmụọ ana m eme gịnị ka ha rabụ ike niile nke ọchịchịrị nke na-agba ezinụlọ a mgba ike niile nke ọchịchịrị ana m agọrọ ike na mara nke eluigwe a ga-ebupụkwa gị ebupụ onye nwe m Jesu Kristi bịa nụrụ m ọgụ a n'aha Jizọs mechie ọnụ
Ọ sị na ọ bụ n'aha Jizọs. Asị ka ị na-asị. Ị na-asụ asị. N'aha Jizọs. N'aha Jizọs. Ike gị da. Dara na gọnaja. Ana m efu. Ọ bụrụ na ike bụ nke m. N'aha Jizọs. N'aha Jizọs. Dara na gọnaja. Ike gị da n'aha Jizọs. Alika. Igwe. Igwe ọgwụsigo. Onye nwanyị abaghị ezinụlọ gị ekpere. Onye nwanyị arụgo ọrụ a. Ihe nke Chineke nwugo. N'aha Jizọs. Igwe gị na ezinụlọ gị enyefee onwe n'aka Chineke. N'ihi na onweghị ike dị n'ebe alụsị nọ. Igwe Okemeji n'ala mmụọ. Okemeji n'ala mmadụ. Ọmụma dibịa jikwa ya. Ka a natara mmadụ. Ihe nsọ Chukwu. Chike ebube mmụọ nsọ. Eze dulu nke igwe. Ka m gbakwara enyi gị ọsọ. Ịgbachikwa m nkịtị. Ike nke mmụọ ọjọọ niile ji gị arụ ọrụ apụọla. Ị nwere gị onwe gị. Kama ike nke Chineke abanyego gị n'ime. Ịbụzi nwa Chukwu n'ụbọchị taa. Ihe niile nke mgbe ochie agafeela tata ịbụ onye ekere ọhụụ. Ka ike Chineke rụọrọ gị ọrụ. Ihe ndị a niile ị ga-etufucha ya. Ịgbachikwa m nkịtị yo. Aga m eme n'ihe anyị ka aka m. Ana m akejọgụ ube mmụọ. Ka m were m agha zoro. Ụmụ adoration. N'anya gị oke ndu. Gị natara anyị ụka anyị yo. Ma n'elu. Ma n'ala. Na dibịa. Na mmiri. Ọsọ natara anyị ụka anyị yo. I look up to the mountaintops. Where will my help come from? Child of God, your help will come from heaven. Yes, so surely they must gather. They must gather. Anyways, they shall disgather. Says the Lord of hosts. The hands of evil one shall never touch you. Holy Ghost, hover around your people. Fight for your people. Come and walk with me, Lord. Come and walk with me. Come and walk with me. Come and walk with me. Come and fight my battle. Come and fight my battle. Come and fight for us. The glory that belongs to you. Oh, ancient of the days. Come and fight for us. Oh, ancient of the days. Mighty man in battle. Monso binye. Yana tara moke. Ezinduru monso balie no geru papa. Yana tara moke. She only goes adoration palie. Yana tara moke. She na boya bie no geru go. Yana tara moke. Oh, kenduru monso. Ebube gi wayalia. Nataro adoration oke ha. Inatara hanoke ya omolunwa. Inatara Daniel oke ya. Mbono n'ọnụ agụ ichekwa Daniel. Bịa chekwa ụmụ adoration nọ n'ọnụ ọdụm. Ụfọdụ nọ n'ọnụ agụ. Onye ga-anapụta ha mmụọ nsọ. Tinienu. Ikuku na-akpa ike. Ngwa fayarịa n'isi ụmụ adoration. N'ebe kwanụ. Mba. Mmụọ nsọ ekwena.
dịka anyị ji eje ọgụ leelu ụmụ adoration ọnụ ha mmụọ nsọ kedu ndị a na-akọcha mmụọ nsọ ga-asa anụ ha okwu ụfọdụ ka a na-akọ ọnụ nwa ọ bụ gị ga-asa okwu a natara ụmụ adoration oke ha ka anya mmiri ha wee ghọrọ ha ọchị ana m ayọ ka ị ganụ ibuere ụmụ gị ahịa m biko sienụ o nwere ihe masọ ka Chineke na-agwa m igwe kedu onye igwe o nwere nwa ezinụlọ a arụ na-adị dịka isi adịchaghị ya mma maọbụ ịma eziokwu ka ikwu igwe ka nna fụrụ ime mmụọ nwere onwe adịgo ozugbo edepụrụ ya oge igwe kedu ebe ọ nọ o nwere gị onwe ya Ebube igwe nwere onwe adịgo Chukwu nara ekele dundu yoyom aka ma anọrọta akagharịa odogwu ebube ịnatara ha n'oke ya mụrụ nwa ịnatara Daniel oke ya ka ọ nọ n'ọnụ agụ ichekwa Daniel bịa chekwa ụmụ adoration nọ n'ọnụ ọdụm ụfọdụ nọ n'ọnụ agụ onye ga-anapụta ha mmụọ nsọ elu ikuku na-akpa ike ngwa fayarịa n'isi ụmụ adoration n'ebe kwanụ mba mmụọ nsọ ekwela dịka anyị ji eje ọgụ leelu ụmụ adoration ọnụ ha mmụọ nsọ kedu ndị a na-akọcha mmụọ nsọ ga-asa anụ ha okwu ụfọdụ ka a na-akọ ọnụ nwa ọ bụ gị ga-asa okwu a natara ụmụ adoration oke ha ka anya mmiri ha wee ghọrọ ha ọchị ana m ayọ ka ị ganụ ibuere ụmụ gị ahịa m biko sienụ kedu ezinụlọ akụchi n'ili ili awa gbawa oke nduru banye ọlụ tọba abụ ibe niile ekele eke begin to scatter lose orobobobobobobobobo maka ike bịa ọnụ nsọ mepee rumu Chukwu ọnụ nsọ ọgụgụ nsọ mepee ọnụ ụzọ ngozi mepee ọ nwere ọnụ ụzọ mmadụ akpọchiri akpọchi a sị ya mepee kedu ndị ịnyanya n'ebe a ọnụ ụzọ ngozi emepere gị ụmụ nwaanyị aka ọnụ ụzọ ọmụmụ emepee a sị ya kpọpee Isaiah 64 verse 1 Oh Lord, if only you will tear the heaven open and come down so the mountain will quake at your presence. I command every closed door in your life be open now. Ọnụ nsọ mepee rumu Chukwu ọnụ nsọ ọgụgụ nsọ mepee ọnụ ụzọ ngozi mepee ọ nwere ọnụ ụzọ mmadụ akpọchiri akpọchi a sị ya mepee kedu ndị ịnyanya n'ebe a ọnụ ụzọ ngozi emepere gị
ụmụ nwaanyị aka ọnụ ụzọ ọmụmụ emepe asị ya kpọpe Isaiah 64 verse 1. Oh Lord, if only you will tear the heaven open and come down, so the mountain will quake at your presence. I command every closed door in your life